mana etu a ka anyị si abata n'oge ihe mmemme anyị na-akpọ egwu ọnwa. Ịma na egwu ọnwa anyị na-akọ akụkọ ifo na-eme ejije na-agba mgba na-egwukasị ụmụ egwu dị iche iche n'oge egwu ọnwa. Abụ onye nke Uche Nwosu na-anabata anyị n'ife mmemme egwu ọnwa nke ABS telivishọn Ọnịcha na Ọka. Etu a ka anyị si abata ya. Ọ da achọkwa mkpọtụ, ọ na-achọ ebe dị nwayọọ ka ị wee nụrụ akụkọ anyị nwere n'ụbọchị nke taata. N'ime akụkọ anyị ọ dị egwu, nya nwa dị egwu, nweta ife melienụ akụkọ nkọsịala gị ya, gezie ntị, bulu oche gị, ịnọdebere anụ oche gị, ị ga-aghọta ya bụ akụkọ ọfụma wee fụ ife melie mgbe o jee n'ime mmiri. Onye ga-akọnụrụ anyị akọ n'ụbọchị nke taata bụ ọzọ Igbo ndụ Ndụbụisi Eme. Ndụbụisi nke bụ ọzọ Igbo ndụ ị na-azọkwa maka na ewezuga ndị mmadụ aka anwụsịsịgo ife ị na-eme erika ke nna ifu nna gwa ọzọ Igbo ndụ. Ndewo ọzọ nnọọ isi nnọọ ka ị bịa nọnyere anyị na egwu ọnwa nke tata, imekwala ọfụma ka ịkpa anyị obi aṅụrị. Ọzọ enwekwala ọzọ wetu isi wee bịa ọ na-asọ m ụbọchị ọzọ akpọkwa gị, ọkwa ya abịakwa ọzọ. Ka anyị gezie na ọzọ ntị n'olu. O nwere akụkọ mma akọrọ unu. Kọrọ anyị ka obi dị anyị mma. Ka m kọrọ unu ihe bara uru nwatakịrị ị na-ege ntị n'ihe nne na nna ya na-agụ ya. O nwere otu nwatakịrị nwaanyị afọ ya bụ Njatanja, mana nne na nna ya gwara ya si ya na ndị ọyị ọ na-ayị adịrọ mma, ya kwụsị ndị ọyị ahụ ọ na-ayị na ha na-edufe ụzọ, na ọ bụrụ ọzọ ka ọ ji eme mbụ ka ọ ji emekwa ọzọ. Nwa nke nwaanyị a ọ dị anụ ihe agwacha anya ọ na-emekwa ihe ọ na-eme, ọ dị ege nne na nna ya ntị. Ha wee pụta otu ụbọchị ma wee teta ụla wee weta ite wee sinyere ya okwute n'ọkụ, wee sie ekwukekwelie ya na-eso ya ọkụ ka ọ marụ mgbe o ji wee yee na-ekwukerebue wee jewe ugbo. Nwa ndị ọyị anya ahụ wee chọrọ ya wee bịakwa ọzọ wee jee nenechi ebe niile, ọbụna nne na nna ya nọrọ ma wee gwara ya ka ha jee na nkwụ na-agbanyere ka ha jee na nkwụ ka ọ kwete. O wee kwete wee sị mana o nwere ihe nne na nna ya sinyere n'ọkụ ka ọ na-eledo anya. A wee jụọ ya kedu ihe ọ bụ, ọ sị na ya amalụ na agwara ya okwukwelie. A wee kọrọ ya ọnụ na-agụ ya ajọ okwu si ya ọ na-ekwu na etu ọra na nne na nna ya sinyere ife n'ọkụ na ọ mara ihe ọ bụ, ya ji ekwupe ya ka ọ mara ihe ọ bụ. Ọ sị na ya ma nkwupie na ya emegbuli nke mbụ, na ya ma nupụrụ nne na nna ya isi. Ofuke wee jee ekwupe ya. Mgbe nwaanyị Abuja ka ndị ga-eso ụkwụ ụmụ ọyị ya, obi m anabatara ya. Nna ya ọkwa eziokwu, achọpụtakwara m ihe ahụ. Biko achọrọ m ka inyere m aka dụọrọ m ya ọdụ, n'ihi na ndị Igbo kwuru okwu sị na nwaanyị maara ibe ya. Nsogbu adịrọ, nna m ka ọ mara. Nsogbu adịrọ. Nne m deke ntụpụta na n'oge ya ga-akpọ. Nne m okwu ihe nchọpụta mụ na nna gị na-ekwu. Ndị enyi gị nwaanyị a na-abịa ebe a, omume ha adịrọ mma. Ụlọma ọlaedo na ugom Ha nụnụ ha nna ezigbo onye ka ha ụra. Nne m biko gee m ntị n'ihe m ekwu. Nne m ọndụ ọyị gee m ntị ndị enyi gị a ga-emebi gị. Ha adịrọ mma ọrụ. Nne m kewa ihe ha mere adịghị m ha adịrọ mma hapụ ha esozine ha. Ị nụrụ ihe m kwuru? Achọghịzi m ị na-afụ ya inugo mana agwasịa gị ịma nnu ka akwa
onye na-ebe a? Njatanjalogo. Ọ ga-amasị m ibi ego mana nne m bụ nsogbu nwere. Ọ dịkwa nwa agbọghọbịa ke na nne gị na nna gị ga na-agba gị. Amarọkwa gwakwanụ ya. Nikodi nwa agbọghọbịa dị otu uke ha. Agwaghị okwu isi nne gị mgbe niile mgbe gị chịrịgodi nke ngwu ya okwu. Gịnị okwu ka uche dị gị Ihe anyị na-eme anyị achọrọ ozi ya oge owu na ị na-agwa anyị na nne gị gịnị bụ nwa gị si mgbe ndị ihe a na-agwa ya nweghị ihe ihe eme ọ bụ ihe ma na ya ịba ka ịma ya bụ ọzọ ya anyị achọghị ụdị ife anyị na-eme ihe a na-ekwu bụ ihe m ga-abịa n'ekwu anyị ga-ekwukwa okwu n'ọnụ anyị amaghị amaghị ike ị na-eme ka ikpe ya ga-eme ya bụ na m pụtara ebe ihe anyị na-eme amalụ gị ahụ onweghị uru ọ baara m na m ga-agwa nne m na nne eso na mgbe niile anyị bịa ebe nwa ihe nwere ife ị ga-enye anyị ihe enyela anyị pọm ihe chere anyị mana ịbịa ebe nke anyị anyị nye gị ife ilie imeta onwe gị mma ijiri ezi ọma echi ka ya aga na nkwụ echi m bịazie echi ya aga na nkwụ ha aka na-abụ iji ma mmepụ nne m ama nne m ụtụtụ ọma nne m ịlarịkwa n'alawa m nne nna gị chọkwara ihe a sibere n'ọkụ so ibi ọkụ apụkwana nne emepekwana ya so ibi ọkụ ihe n'ọkụkụ na-emepene ya emepekwana ya n'ihe mama m ego ka ọ na oyebe hapụ ya oye na oyero ọmụmazi ịnụrụ ihe nkwu nne ị ga-anọ so ibekwu ya ọkụ chetakwa ma ihe dị n'ụlọ ịnụrụ na iji ugwu o tinyekwa n'ọkụ si na-eme ya ekwene ike mmejama na ihe ego kịta nne m ka ọ bụrụ na-eme ka o sikwu ma kwụ ya tụrụ abata ojiri aka kwụ ya maziri isi takwala otu bulu ite voyi n'ọkụ tie ọkpụkpọ ọmụ ọtụtụ mmụọ si ụbịa tiwe ọkụ so ire nkwụ ọtụtụ na mma eso ije nkwụ ile dị n'ụlọ m so iri enyi akwụtụrụ ọnata ugbo ama m oge ga-anata ugbo si aka nkwụ ya si m ekwu ya ihe dị n'ime o nwekọ ihe dị na Nwa agbọghọbịala ka gị ụtụkwa nne gị esi ike n'ọkụ si ga-emepe n'ihe. nne m ka ọ bụ mma erubere ya isi Oge ọ bụla ị na-akpọ ihe nne enwerekwa ihe mmadụ na-ya afụrụ n'elu ụwa nne gị si gị si negodi na gbadoro anya na-esoghị ife ọkụ na-esi anyị na-ahụ ya na anyị nwa n'ebe anyị abụrụ ọnụ mmadụ chekere ka anyị mepekele ife dị n'ọkụ epụ na o si na-emepenye
Nọlikana nwayọ ka o mepekana ite nọlikana nwayọ. Chelugo ga. N'ụlọ ọgwụ obi ahụ aka gị nnọọ. I nwere okwe uche. Asị gị tinye ikpe n'ọkụ. Biko ndị obodo ya na-akwa na eri okwute. Onye ọkụ imepere ya. Obi ma ala n'ụwa. Na nlọ, ọ na nlọ ka ị nọ na-akwụ obi. Nekwe nwa. Biko gbapụgodi ife a na-achị gbapụ ya biko ka ị ga ije na nkwụ ka nne gị natago nnegodi tinye n'isi gị na-esonye ọkụ agbọbịa dị ka gị na-esonye na-esonye. O wee tie mkpu wee jee weta iwe ma wee jebe na nkwụ wee luo na nkwụ wee kpagide nkụ ofu onye n'ime ha wee jee weta ite wee jee gbata mmiri wa ga-anwụ gbatasa mmiri wee bịasị njata nja ya jee ka o jee pata mmiri ahụ ka o jeziri ka o jee pata lute tinye aka ya anyado tinye ọkpị anyado n'ime na ọkpị anyado ọkpọwazịa wasịwa bịazịa na ọ marakwa iwe na-eme ka wa luteziri bido chịwazịa ya ọchị kọwazịa ya ọnụ gwawa ya dị okwu si ya na ọ ga-alarụ ebe a na wa amaghị ezi ọnụ onye ọbụla tọọ jaziri ajeje kpalụ nkụ na wazịa o wee mesie olu ka chi jibetara obele ka wee nne na nna ya wee na-aga ya wee buru ụzọ wee wụta nne wee gụgharị ya egwu iwu nga na-ekwelu mbụ arigo nne m gị nna-agwụ nne m gị nna-agwụ ọdọ onye na-ekene m mụnwa Njatanja nwee eze agwụ aka m atọ n'ite okwelu mwepụte ọkpa m atọ n'ite okwelu mwepụte ngololo ngongo ngololo mgbe a wee kpọ n'ufu wee neketa anyị nwere iwe ọgwụ wee jekwe ebe ọ na-eje omedozi anya ọsọ were ọsọ jebezie nna ya wee na-atọ wee jee nde wee lutekwa ebe ahụ wee bidokwa egwu ahụ ọzọ nna m gị nna-agwụ ọdọ onye na-ekene m nwa Njatanja nwee eze agwụ aka m atọ n'ite okwelu mwepụte ọkpa m atọ n'ite okwelu mwepụte ngololo ngongo ngololo nna ya wee nyocha ebe niile o nwere iwe ọgwụ o wee tọnụọ wee nara die wee luo wee tukwuru ana nwunye ya na-ebe akwa o wee lu ka chi ji mriziri ime o nwere otu nwoke otenkwụ ọ na-ete nkwụ o wee bịa wee na-ena agba ọkụ n'elu ebe ọ ga-ete nkwụ na-agba ọkụ wee gbaa ọkụ wee rịa dịka mmadụ wee gbaa ọkụ wee jebe n'akụkụ ebe ahụ wee lute wee rịa ma nwatakịrị a na-ebe akwa o wee durie wee jụcha anya ajụjụ durie na lu obie na otu jụọ anya ya mụtara ya nyanya akwụche o wee wụchagharị obodo wee kwụọ ogede o wee dunterie nne na nna mụrụ ya kilo m chakpi ebe kilo m nke ka ga-ahụ kedu ife unu ghọta chere ka anyị kene daalụ ya ekene maka na igbo gị atọkakwa biko kedu na ifu na-ekene n'ọzọ ndewo unu na ngekwe ntị ọzọ igbo ndụ imere ọfụma akụkọ ga-amaka nnukwu ife mmụta dị na akụkọ a kịtazi anyị ga-ama ndị mụtara ezigbote ife n'akụkọ a kedu ndị mụtara ife n'akụkọ a aka dịkwa n'elu aka ụnụ dịkwa n'elu onye ọbụla mụtacha nnọọ ife mana anyị ga-ama ndị mụta ka anyị makara na onye nke a ọ mụtara ife nge nwa onwe ife ịmụtara n'akọ ngwa anyị kụnye egwu anyị afa gị Okoye Chiemerie ngwagwa anyị inupụ isi adịrọ mma ọ zụtara ya ka anyị kụpụrụ na ya aka ofu nkụ ka anyị ya na-akụ kedu onye ọzọ ka anyị si n'azụ ka anyị were ndị azụ ọzọ ụmụ nwoke bịara ifu anụ ngwa gị nwa
nne na nna gị na-agwa gị okwu gị nụ ihe ha gwara gị kedu ife ịmụta nọdụ ala nọdụ nnọọ ya nọdụzi kwụsị okwu gị Afa m bụ Ikechukwu. Ihe m mụtara n'akụkọ a bụ iyi ọkpa na-adịrọ mma. iyi ọkpa na-adịrọ mma ihe ọ kpọrọ ọkpa bụ na-asụbe ha bụ iyi ọyị inwe ndị ọyị na-adịrọ mma ka anyị debe ọyị na-emerọ gịnị na-abarọla anyị uru ọ nke a bụ mmadụ ịnala ụlọ wee kwuo okwu ife ọsụ kịta amarọ m ya ifuru ya na ya bụ egwu ọnwa ọ na-aga n'obodo m ga-eji ewe na-amụta nnukwu ife daalụ o kedu onye ọzọ ka anyị chọkwa ụmụ nwaanyị mana na ka nọrọ ebe ngwa kedu ife ịmụta Afa m bụ Nwanduchi na-aza. Ihe mmụta Nwanduchi na-aza kwụsị okwu ike kwụrụ ọtọ ka anyị nụ ife ị na-aza Afa m bụ Nwanduchi na-aza. Ihe mmụta bụ na iyi ajọ ọyị adịla mma. iyi ajọ ọyị adịrọ ife onye nke aza o nwere onye ọzọ nwere ife ọ mụtara ebe a maka mụ nwa mụtakwazi o ngewa nọdụ ebe a Aha m bụ Nwoye Chibueze. Ihe mụtara n'akụkọ nke a bụ inyere mmadụ aka dị mma. inyere mmadụ aka dị mma kedu onye ọzọ ngwa Aha m bụ Wabezi Uchechi. Ihe mụtara bụ iyi ọya adịrọ mma, iso ajọ ndị mmadụ adịrọ mma. iso ajọ ndị mmadụ gị na ndị anọ n'ofu ana m achọ ndị mụtara ife ọzọ maka na akụkọ a ife mmụta dị na ya riri nne gị nwa inukwu isi adịrọ mma kedu onye ọzọ mụtara ife ọzọ dị iche n'ihe ndị ọzọ mụta ana m achọ onye mụtara ngwa sikụpụrụ ya aka onye fụrụ onye nọ na mkpa ma gịnị nyere ya aka kedu onye ọzọ mụtakwara ihe ọzọ ihe dị iche Afa m bụ David Ebra. Ihe mmụta n'akụkọ taa bụ ọ bụrụ mmadụ niile efu ka ihe eso eje na nkụ. Ọ bụrụ mmadụ niile efu ka ihe eso na-eje na nkụ ịma na ọ na-abụ eje n'ịkpa nkụ a na-akpa nkụ ndị dị iche iche na-abịa akpa nkụ uche oyi adị ya maka ndị ahụ isi ka gị na ha yirizie jee kpakọ nkụ ọnụ ọkachasị ọ bụrụ na ị mara onye ahụ ọfụma iso na ya maka na o nwere ike buli gị ajọ ife n'obi kedu onye ọzọ Afa m bụ Okechine. Ihe mmụta bụ ịya na ihe mmadụ ji ejije eme ihe onye ọzọ kwuru. kwụrụkwa ọtọ kwụrụ nnọọ ọtọ ọ sị ihe ọ na-akọwa gaa rapụ na ihe mma gị mee gị ihe mma gị ziri gị mee jee mebezie nke onye ọzọ gwara gị okwu a dị nnukwute mkpa n'ebe anyị bụ ụmụaka nọ maka na oge ụfọdụ nne na nna ga-ezi anyị ozi anyị arapụziali nke afọ ma ọ bụ nye anyị ndụmọdụ onye ya na-eso abụrụzie ndụmọdụ nwa akwụkwọ ibe anyị gwara anyị mana ọ sị gị sọpụrụ nna gị na gị nne gị ị ga na-anụ ife nne na nna gị na-agwa gị na-abụrụ ajọ ife ka ndụ gị wee mee gịnị wee too ogologo ọ dị ezigbote mkpa maka na anyị bụ ụmụ akwụkwọ a na-eme ka anyị rapụ ndụmọdụ nne na nna anyị esorozi ụmụ akwụkwọ ibe anyị nọ nke ahụ ha kwụzi mee gịnị ka mma sekụpụrụ ya aka onwe ihe ọzọ dị iche azagolo ebe onye ọzọ ya aza Aha m bụ Agụ Precious. Ihe m mụtara n'akụkọ bụ mmadụ na-ekwughị okwu ị ga-adịgharị shọ ije ka ị mara ihe dị ihe ahụ. ife ọ na-ekwu bụ ọ bụrụ na mmadụ na-akpọ gị gị jee ka ị mara ife ọ na-akpọrọ gị ajụ oku adajụ ị nwere ike ịjụ nri ma ị ya ajụrọ okwu ndị Igbo si na ị ya ajụ nri mana ị ya ajụrọ okwu ọ dị mma
ọ dịkwanụ nke ọ n'ebe a ka anyị ga-abịa na njedebe n'akụkọ ifo nke tata. Izu ụka ọzọ ịmana kwa izu ụka bụ egwu ọnwa. Izu ụka ọzọ anyị bịakwa o nwekwa ụdị akụkọ ifo anyị akọkwalụ gị ga-asọkwa gị ụsọ ị ga-esi na ya wee mụta ihe. Kedu na ifu anyị na-agwa ụmụaka ibe anyị na-ekiri anyị n'onyonyo? Ọzọ ọzọ ọ dị mma. Achọrọ m ka unu kene ọzọ Igbo ndụ bụ nna anyị Ndụbụisi Emebia anọnyela anyị. Keneni ọfụma ka o wee nwee ike bịakwa mbọsị ọzọ. ndewo mmanụ anọnyere unu mgbe ọbụla ka nna eme unu obiọma. Daalụrị nne. Aka m bụ onye nke gị Uche Nwosu na-asịzi gị ka emesịa.